otu onye enyemaka nke osote onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ omeiwu steeti Ebonyi onye bụ Chinedu Ona onye aha ya bụ Ikechukwu Eze anwụọla n'otu ihe mberede okporo ụzọ. A na-ekwupụta na Eze rụrụ ọrụ dịka onye enyemaka nke onye osote nkwuchite ọnụ nke ụlọ nzukọ omeiwu Ebonyi na onye nwụrụ na ihe metụtara ihe mberede okporo ụzọ mere n'okporo ụzọ sitere Abakaliki gawa Enugu. Dịka onye odeakwụkwọ nyere onye nkwuchite ọnụ nke ụlọ nzukọ ahụ bụ Chinonso Nwede kwuru na Eze nwụrụ ka o sitere n'otu ememme nke ịmụ anya abalị na-alọta nke bụ maka otu nne enyi ya na ndị omeiwu mmadụ atọ ndị ọzọ tinyekwara otu onye a na-amatabeghị onye ọ bụ. Otu pati All Progressive Congress ngalaba ya nke steeti Zamfara na-akpọ oku ugbu a ka enwe ezigbote nnyocha tọrọ atọ n'ihe metụtara isi n'elu gbapụ mgbọ nke ndị agha mere n'amaghị ama iji gbochie omere mbụ ime ọzọ. Ya bụ otu pati gosipụtara ezigbote mwute nke si ha n'ala obi n'ihi ya bụ ihe ọghọm nke a kọwara ugbu a na opekata mpe mmadụ 20 atụfuola ndụ ha tinyekwara ndị otu na-ahụ maka nchekwa ime obodo akpọrọ CPG, ndị vigilante nakwa ụfọdụ bụ ụmụafọ nke ime obodo Tungarokara nke dị na kansụl Maradun nke steeti ahụ. N'ozi nke onye odeakwụkwọ ọhaneze nke otu pati APC bụ Malam Yusuf Idris Gusau zipụrụ pati ahụ na-akasi ndị niile ya bụ ọnọdụ a metụtara kachasị gọọmenti steeti ahụ nakwa ndị steeti Zamfara nakwa ezinụlọ nke ndị nwe ndị a tụfuru ndụ ha n'ike. Aka na-akwụ ụgbọ ọchịchị steeti Ọyọ bụ injinia Seyi Makinde ewerele ọfọ nke ịchị ọchịchị nakwa asambodo nke eji na-anabata ala fen nke Ọyọ nke 46 nye Ọba Akim Abimbola Owode. Ya bụ iche n'ihu bụ nke emere iji gosipụta na onye eze ọdịnala a abụrụla onye nke ahọpụtara n'ụzọ iwu kwadoro iji gbagoro n'oche eze nke ala fen nke Ọyọ. Gọvanọ Makinde mere ya bụ iche n'ihu nke ihe abụọ ndị a eji arụ ọrụ n'otu ememme dị mkpirikpi nke mere n'obe ọchịchị dị na Agodi Ibadan taa bụ Mọnde abalị 13 nke ọnwa Jenụwarị. Ụlọ ọrụ na-ahụ maka ihe ndị na-eme na mba ndị ọzọ nke mba Ọstria ekwuola n'otu nwafọ obodo ha bụ nwata nwaanyị ka kọwara n'otu ndị na-egbu mmadụ egoro abụrụla ndị nke na-anwụrụ na nwata nwaanyị ahụ n'ogbe nke mba ahụ ekwupụtara na ọ bụ ndị agha soja na-arụ ọrụ dịka a na-akọwapụta na anwụrụ nwatakịrị nwa agbọghọbịa ahụ na-anwụga ya mba Niger. Ekwupụtara na ya bụ ihe mberede mere dịka ha kọwapụtara na a na-achọpụta na ihe ahụ bụ ntọrọ ka a tọrọ nwaanyị Ọstrịa ahụ nke a na-ekwu na emere ya n'obodo akpọrọ Agades dị n'isi obodo Niamey. Ya bụ nwata nwaanyị akọrọ n'aha ya bụ Eva Gretmacher bụ onye akọwara dịka onye na-arụ ọrụ